produce kidnappers. Igbagbo nwannem. Kidnapper gbagbo nwannem. Ka na-eto isi m nwebe anwere na agbagbulo m. Ndị a na-kidnap mmadụ. Enwe mbosi nne na family ofa kụziere ya ka esi eme kidnapping. Kedu edobere ha n'ọnọdụ frustration. Ndị ụka so dobe ha n'ọnọdụ. Church so na-produce kidnappers. Because mgbe nwatakịrị na-eto na-akụziri ya na block rosary na Jesus ga-enyere gị aka. Mụnyela anya ọkụ e. Fada Ọlọma. So, the happy belong on occultic kingdom na agwa ndị mmadụ. Ha na-anya na mountain kenyemaka ha ga-esi bịa. Mana nwa ọgbọm today be UK citizen ndị biele m Bible. A UK citizen at my age today need a house. Once no na alụ a ga-enye a house. Nye 20 years to pay. A UK citizen with company like me need the ego to government ga-eje go through also nye 30 years to pay. Ka onye China si wee lụ. Wee si m negide ya na mountain. Cheno ga-adịrụ na mma. Wetere m nzuma. Cheno ga-adịrụ na mma. Cheno ga-adịrụ m doka na mma. Asị unu siri ebe ọmandịrụ na mma. Ihe unu jụrụ Jizọs wee gbuo anyị. Wee nala anyị resources anyị. Napa anyị resources anyị. Napa anyị ihe na anyị ji nwelu. Napa anyị akụnụba anyị. Nọchawela anyị na-egwu egwu. Cheno ga-adịrụ na mma. Cheno ga-adịrụ unu bụ ndị ụka na mma. Cheno ga-adịrụ na mma. Brain unu dame hatred unu tie na ala Igbo. Ndị Igbo ya abụọ asị gị nwa ogbenye. Onye ndị ogbenye gị nye aka. Onwere onye agụụ na-agụ mgbe gboo. They are not complaining. Ndị aja akọnuche rụọ ụgbọ mmiri down. 500,000 feet deep down. Mgbe mo wetere mmiri. Biko dododo ebula onye ihe ọma Igbo na-adị mma. Asị m ka m weta vidiyo anụ kịta. Because remember the importance of this video till after 5 years. Maybe after 5 years, that is when you will go back to this video na you na nkwukwala ekwu. Ebula onye ihe ọma Igbo na-adị mma. To avoid religious crisis na Igbo, this impending disaster na akwado invade na Igbo. Because the moment ọbụla afọ na Igbo bido wichekọwa nwe ha ọnụ mewe ihe ka nwanne na nwanne. Somebody see from somewhere jibute his own ideology na-achọ enforce ya on people. 80% to 90% of native doctor nọ na Igbo anyị na-eme ihe omenala today. Mana nwanne anyị nwoke bụ Mathias Ezeobiam abụrụ onye omenala nọ nara emeti ya. Mathias Ezeobiam, biko na onye ọbụla ihe ọma Igbo na-adị mma. Unu, in order to avert this pending tsunami na-abịa na Igbo anyị, all in the name of going back to the root. Biko nu, kpọrọnụ Mathias Ezeobiam uje na ebe ọ ya anọ. Ọ bụrụ saikia, bụrụ ụlọ ọgwụ, bụrụkwanụ ebe a na-ekpojeli ya mampasman na-agwọ ndị ara. Ka o were ụtarị kewa ya azụ. Ka editain ya n'ebe ka osisi kpụrụ ya jebe ụlọ nga, it will be an insult to prisoners no there. It will be an insult to prisoners no there. So biko nu, jee kpụta na eje kpujeli ya mampasman na-agwọ ndị ala. Biko mmeji opochi na yo mampasman. Ama m na unu niile na-eme ihe dibịa na-agwọ ọgwụ na-eke ọgwụ. From that una group to akwa ọkụkọ bụ bishop unu to everybody na-eme ihe omenala unu. Unu niile na Mathias anara eme omenala Igbo. N'ihe ọ na-eme abụrụ omenala Igbo. Unu nwakwu ma nke bụ eziokwu. So there is no need of isigbu unu na unu kwuo eziokwu. Unu ma na ọ bụrụ ihe ọ na-eme abụrụ ihe ndị Igbo anyị. Makwa amasị na ọ bụrụ na ka ndị nna nna anyị, despite the fact na unu nwakwu anara emeti ya. Despite the fact na unu nwakwu ada emeti ya. Ị chọrọ ịjụ ekwensu jụ ọrụ ya, ịjụ na ihe ndị ọcha wetanụ, izuola onwe gị ike. Mana everyday ikpo ụka n'ọnụ, o nwere everyday chifu n'igwe Mathias Ezeobiam ama mkpo ndị ụka n'ọnụ. Ị chọrọ ihe ọzọ ihe eme, akwa maka obi iwu gị chain ma ọ bụrụ skibo. Obi ya awụkwa gị chain, ị na-ekwukwa maka ụka, ị na-echeki BP gị. Ị na-ekwu maka ụka, ikabarụ na-echeki BP gị because ka isi akọ, ị na-akọ ka onye na-ekofu ekofu. Ị na-ekwu ka onye na-ekopụ ekopụ, onwe ha bụ na onye anụnwa na ọdịgo obvious na onye a na-ekopụ ekopụ.
jee chọọ ebe anyị amụ nwoke achịrị kịta, because ihe na ọ na-achọ impose on the life of our youth in their mindset. Today Matthias eze ụbịam du ha gaa n'ime promised land. Nwoke a edubu n'ọhịa, o edubu n'ọhịa. You think you are doing the right thing while you are also endangering the life of the upcoming generations na-abịa abịa. Ịchọla ọdịmma ndị Igbo, biko nụ, ọ bụla kalu gị prison, kpoji ya na prison despite the fact na ya bụ an insult to people no there. Polonia the best thing I am here. Polonia wụọ ya chain, kpojeli ya man pass man. Ebe ahụ ka agwụ na-eme ya akwụsị. Ebe ahụ Alice akụzieli ya ka esi aṅụ kaikai na ịta ọjị ọfụma. Alice nweghị ka chifuo n'igwe man pass man na ihe ya wee kaikai n'ọnụ mee chukwuchukwu pụole ọchịcha ya anya ka brain ya reset ya. Because this is a disaster. Unu ama mfụkwa ihe akịta agba nkịtị. Very soon now, ọgụ ada between nwanne na nwanne, all in the name of ụka na omenala. Ọgụ ya ada very soon in the name of ụka na omenala na ana Igbo, between Igbo and Igbo, which has never been heard of. You as a person, ịmakwana, coming up as an Igbo man in this country, you are already an enemy to the others. Igbo an enemy to the others as an Igbo person alone. So na Igbo onye Igbo, gị na onye ahụ emekọbekwana ihe, gị na onye ahụ emekọbekwana anything, gị na onye ahụ emebekwana. Man, as for you being an Igbo man alone, Igbo an enemy of the state. What will now become of us now? Ọ bụrụ na nwoke a na-agbogide keke ka nkịta atụdala aka n'ọnụ a, gbogide keke anụ negide ihe anụ, ọgụ wee daa nwanne na nwanne. Ọgụ wee daa nwanne na nwanne na ana Igbo a ya. Biko n'udo ndị be anyị.